ndị ntorobịa nke Ogidi ebeela akwa n'oke olu na-akpọku ndị onelu n'okwu na ndị na-afụ maka ndị na-enye ọkụ nke latrik nke akpọrọ Eedc ka agbatara ọsọ enyemaka na ya bụ ife ha na-afụ n'efifie dịzị ka ife na-eyi egwu. Nke a mere fa ji were ije were ọsọ wee gaba na ụlọọrụ ndị Eedc nke dị n'Ogidi ka ha mee ka ndị ụlọọrụ a malụ ka o si dịfa n'obi, ka ha besara ha akwa ma tinye mkpu n'oke olu na ajụ na-ewuzikwa mmụọ isi. Nke a ka ha mere oge ha batara na nke ndị Eedc. Ife a bụ Ogidi youth na-eme protest for light. Ị na-anya ife Ogidi youth for protest light. Ogidi niile. Onye isi Agriti. Ogidi youth are protesting for light. Onye isi ndị ntorobịa na nke ndị Ogidi akpọrọ Honorable Chris Obiokafọ kwuru okwu ndị a ma gosipụta iwe ya na otu ọ dị na abụ ife abụọzi ife na-atọ ụtọ chacha. That they are tired of this, not go too much. We are fucking tired. So what we came to do today is to tell them na anyị nwa bụ Ogidi anyị achọrọ ife ga-eselu anyị na NEPA. We don't want issues with NEPA. It's either they put their house in order. The other day he was telling me about feeder. Anyị nwa ga-ego feeder of about 10 million naira thereabout. Can NEPA na man go? Even na no go feeder no go about for 50 years kind of using obodo while we pay bills. So if they cannot put their house in order, if I do ebia ka iwatalo fa tat e no lugi eke no na ya da kwụsịkwa ọbụrụ crime. We can't be paying for, okay, we are paying you and you can have fuel every blessed day. Every day we buy fuel. At the end of the month you come, never see your condemn mother that they should come and pay. While you did not give them services, they have been paying. Okay, the other day now, imagine somebody bringing out 87,000 naira to pay. At the end of the day, in Europe, the people are no longer happy, and that is why we are here to tell them that we are not happy with the state of things. President! So now, if I qualify today, but I have an issue. It's either they tell us something, I can know more as from now. May they carry their lot, the ladder go all that pounds, may they leave Ogidi. N'ịgbasa okwu onye kpọrọ PG nke Ogidi Chief Ikwuka Okoye anụ mmiri Ogidi tikwara mkpu n'oke olu kwuo n'eziokwu na ihe ndị a na-enyezikwa nsogbu na a na-akwụ ụgwọ ọkụ mana afụrụ onye bụ ọkụ a na-akwụ ụgwọ ya na ọ dị njọ ma bụrụ ihe sigburu udene ma bụrụ ihe jọgburu udene ma sigbuo nkapị. My name is Okoye. Enough is enough. If you live in Ogidi, you will still feel the same. I see I am 100% behind my youth leader. Not even a point. Bikonu, NEPA, go and do your work. If there is any way we can assist as a community, we are ready to do that. Let us know. This extortion is enough. That's all I have to say for now. Thank you so much, PG. We are talking to somebody, I believe. Yes, of course. Please, we don't have much time to waste here. Respond so that we go and clear the traffic, please. Onye nabatara afa na nke ndị Eedc, onye nke bụ injinia Tochukwu Obinna, nke bụ technical officer nke ndị Eedc na Anambra State, nabata afa n'obi ọcha ma kenefa nke ukwuu ma sị na otu fasi were nwayọọ ma iji udo wee bịa ya bụ ije bụ nke tọgbulie onwe ya.
No. Good morning, everybody. You're welcome. After my engineer, what you Obinna. Who the chief technical officer in this Anambra State. And I'm going to answer maybe about that. I'm supposed to be in Oka. And what I'm information so it's Nanga. And Ngato Nota, Otunzi, where to express your dissatisfaction. First, we okay, first, the Alon Otunzi will be peaceful, and the Otunzi will be peacefully. Each peacefully, and thank you for being peaceful so far. Me and I could see Abia etibe push out ba obo na nri ha me the man we dey abere aba attack na just waste. Ọ gara n'iru mee ka ha mara na a ga-ama ife a ga-eme ka e wee fụ na ya bụ ije ha bịara adarọ n'aja na a ga-ama ife a ga-eme nke bụ eziokwu ka ọkụ lọghachite ma nwubekwa ọfụma. Anụchago m ihe niile about otu ọkụ si abịa and we are a service provider, and it's important to get feedback from our customers so that we can keep improving. Our services are not yet at 100%, but we will keep improving. People are landlord, and I'm not actually so aka ọnụ nwere biko aka nụ ọnụ metụ ebe biko ayọ ka nna the assurance m ga-enye ụlọ bụ we are going to improve based on now and onye gasịa major areas ụlọ chọrọ ka anyị ebe anya ozugbo you can sit down at the table and look at it. VG, the youth leader and others. Now, what good I take a chance first. I never knew I solve all the problem. One thing about Uncle Walon, Uncle Bray, I get here and I'm actually even though Uncle Bill's wife was in the except all them with issue of life. Ogidi is very strategic to us in terms of our business. Ogidi is my biggest district, Anambra State. So I'm supposed to be giving them priority. Because my biggest district is sited here. So, let us see how we reconcile and solve the problem. Ile ihe a na Independent African Television Channel. Ọ bụrụ na ị na-ele ya na YouTube, biko pịa subscribe. Ma ọ bụrụ na ị na-ekili ihe a na Facebook, pịa follow. Chetakwa na abụ m Chidi Ikenna Amobi ka ọ pụrụ balụ nwunye di m.